Anyị nụrụ na ngwa afịa ndị mmadụ nke karịrị nde kwuru nde naira ka ọkụ gbapịara n'otu ọnụ ụlọ ahịa nwere nkwakọ abụọ bụ TN Ụzọka Plaza dị na Eke-Ọka. Ihe mberede a metụtara gbamgbam ọnụ ụlọ ahịa ahụ o mere ya na ya kpọmkwem ma bụrụ ebe a na-ele ngwa afịa. Ọ bụkwazi site na enyemaka ndị ọrụ nsonye ọkụ nke Anambra steeti ka eji wee gbochie ọkụ ọgbụgba ahụ ịgbara gaba n'ihu. Emmanuel Chibata bụ onye ọrụ anyị kọrọ anyị na ọnụ ụlọ ahịa ọkụ ahụ metụtara kpọmkwem mgbe ebe a na-ere ngwa afịa ekwentị nke nwegwakwaziri batrị a maara na ọ na-ebigbo n'ike. Akụkọ ahụ na-abịa n'uju. Shọpụ ndị ahụ ọ metụtara na na-ere akọrọngwa fon nakwazi akọrọngwa batrị n'ụdị dị egwu. Ọ ga-enwetara ozi a amabeghị ihe gbatara ya bụ ọkụ ọgbụgba, mana ụfọdụ ndị mmadụ na-ekwu na ihe nwere ike ibute ya bụ ọkụ ọgbụgba abụọ na ọkụ bịara n'ike. N'okwu ya, Managing Director Anambra State Fire Service Chief Martins Agbule ekwugo na akpọrọ ha n'ekwentị ka o ji nkeji 25 wekata elekere 7 ụnyaahụ na ọkụ na-agba na ya bụ plaza. Ha wee gbata ọsọ ozugbo wee bịa gbanyụọ ya. O mere ka amata na ka ha bịaruru ebe ahụ na achọpụtara na shọpụ ebe ọkụ na-agba na ọ bụ akọrọngwa fonu ka a na-ere ebe ahụ na ọ gbara pịapịa, mana ụfọdụ ndị mmadụ tinyekwuru ndị na-agbanye ọkụ ọgbụgba bịara nnọọ gbanyụọ ya bụ ọkụ ọgbụgba. Iji wee kelee ndị mmadụ, Chief Agbule kelere ọhaneze maka otu ha si wee burugoro ụzọ na-agbanyụ ọkụ ọgbụgba ahụ tupu ha wee bịa, ma gwa ndị bi na Anambra steeti ka ha kpọtụrụ ndị na-ahụ maka ọkụ ọgbụgba nwa nwe ka ihe mberede a si wee dapụta. Onye isi oche TN Ụzọka Plaza Chief Victor Okechukwu kọwara na ya bịara ịfụ nwanne ya nwoke na mgbede ahụ oge ya chọpụtara na ebe ahụ na-agba ọkụ.